Biko share no this video. Unu eme ka video a ruo okpuru ndị Igbo ntị. Ịghọtago rukwa onye nwe Imo ya na ndị ụmụaka nọ na South Africa ntị. Ịghọtago Okwuruọra my brother, afụrụ m video onye nwe Imo melu. First of all, ka anyị ga-enwe obere video ahụ onye nwe Imo melu. Ekele m ndị Igbo m ụbọchị mara nne m na nna ya na-akpọ n'ịntanetị. Okwuruọra ji bịa ọlụ ụmụaka iji na-apụọ ya. Ọ bụ ebe ịzọ ndụ iji na-apụọ ya. Yeah, do space on internet. And there was okwu na mụ awụ aga anụ ihe niile a na-ege na-agbachi nkịtị. One onye nwe m awụ politician. And I don't support any party. Two, mụ awụ onye nwe Imo. I'm not I'm meeting. I'm somebody m nwa akwụkwọ ana m hold down. Nyụọ ya. Opia ya wepụta jụọ eziokwu n'okwu ụgha ya. Anyị a na-asị our brother Okwuruọra very Sunday na ndị mere ya metere ya. Ọ na ụmụnne anyị ndị ọrụ bi na South Africa ndị ụmụaka na-etiele mkpu n'oke olu so na ọnwụ na agbagha ya wụ n'ọnụ ụmụaka ga-ekidnap Okwuruọra narị ego niile m na akaụntụ ya that they are ready to go Okwuruọra because ha jụọla ajụjụ kpọkọọ jụọla same day Okwuruọra kwuru ya mere na ụmụaka na-enwe nga a nụrụ na-egbure mmadụ na ụmụaka ọrụ o nwere ka Okwuruọra amaghị ebe egburu ya ọ n'ime ahịa ụmụaka bụ na vileji ụmụaka ndị je na vidio our brother Okwuruọra mere ọ sị na akpọtara ndị POS naracha ego ya niile. These people bi na South Africa ndị ụmụaka si ọ bụrụ na Okwuruọra wepụta da POS ọ bụrụ na ọrụ ụmụaka ala ụmụaka ka a nọ kidnap na ha dị ready gbachi Okwuruọra. Nwaanyị ndị a ga-etinye ọnụ n'ahịa awụ wepụta ihe ego village dịkwa ụmụaka ịsụ onye mere gị invite ga-abịakwara na ndị ụmụaka enweghị eze onye mere gị invite for occasion na ụmụaka ga-abịakwara imebiele many people ndị nwere wedding ha ga-eme this Christmas. Ihe mere gị adịghị mma we are not supporting this ọnwụ n'ọnụ ụmụaka ya mere because that same day dere na ịnọ n'Owerri I chatted with brother ajụrụ m my brother are you in Owerri that day ọ sị na ọ bịara Owerri I chatted him the chat cam so our brothers ndị wụ ndị ụmụaka wepụtaziri upon themselves na ọnwụ n'ọnụ ụmụaka ga-ekidnap Okwuruọra ihe wepụta bank proof gosi na POS ejikwuru ego Okwuruọra na ụmụaka that they are ready to pay him back. Why eji eme ihe awụ na enwe people nwere burial ha ga-eme enwe people nwere wedding ha ga-eme na ụmụaka wee big town onye nwe Imo ha been to ụmụaka emele m video mana ụmụaka enwe pụta na space of internet si na nwe ya mmadụ na ọ dị ka ghost town ọwụ ụmụaka nga ka isi daa ya ahịa ụmụaka ka na-azụ ruo echi o nwere ka ọ bụrụ a place dị close to ụmụaka ka ya ha Okwuruọra otu ndị ụmụaka wepụtaziri ya na-asị biko na ata gara Okwuruọra that POS eji were ego Okwuruọra na ụmụaka ya provide ara ha na akaụntụ ndị ha kwere ego a ya provide ya since ọ na ụmụaka. Why eji eme this video onye iji eme this video bụ na mmadụ na-ekwu okwu n'ịntanetị ya na-echi ụzọ the works. Okay, ka anyị gbara ya ekpi ma ebe a Okwuruọra nwanne m itigo ọkpọsa aka na kpụzie hapụ ndị ụmụaka ha chi ini onwe ha nri onwe ha ha na-agwa ahụ ji ewepụta POS iji wee withdraw ego wụta as if na ha wụ police officers ọ ya wee wepụta POS ife anye ha eweje kama ha ya enyeghị blank check gwa gụ filuo in any amount of money ịchọ na ọrụ iwepụta POS ya gwa ha were ego ahụ jee na be Chinechele m ahụ iji rezile ego tụọ ego asị ndị ụmụaka nọ South Africa were ego ahụ ha tụtara kpọrọ Chinechele m kpọjee Zenith Kidney Center Abuja ka e wee je mee transplant. Onye na-aghọwo ibe unu na-achọ ka unu kpochaa ụmụaka unu dị more interested in cleaning the image of ụmụaka online rather than doing the necessary things on the ground. Ị na-asị ka unu ma na-enwe eyewitness. My elder sister nke tọrọ m direct nwere ebe ha jere akwamozu side ọrụ ahụ wee na-apụta ha amaghị na ile ahụ ha na-agba solemnly
hafu mmadụ niile ahụ nọkata hafu ka ụmụ dimkpa nwanụ si n'ime ọfịa masta etu a ka esi wee stọpụ moto a sachia ha ncha niile nene ma fonu ha nakọrọ ndị mmadụ fonu nakọrọ ndị mmadụ ma ndị anakoji ego and ife niile pasi aha ha gaba. Who is there? Who will be there to witness what has happened? Ọgwago na-abịarị n'ihu geeti be Chinechere m ha wee bịa burie 1 2 na-echigata the next morning bịa bụrụ ọnkụlụ Chinechere m o je ereziri that money na akaụntụ ya. Which other proof ka unu na-achọ if not for mischief? Be Chinechere m o je ereziri ego ọ bụrụ na ụmụaka ọgwa nọ n'ihu geeti be ha ka abịa burie 1 2 gwa na-echigata next day ye bịa bụrụ ọnkụlụ Chinechere m onye nwe Imo. Why can't you drive and go to Chinecherem's compound? Since you people know where Okwuluora went to. Why can't you people go to exactly that same place where Okwuluora went to? Why can't you people go there to go and interrogate them? Madam na uncle Chinechere Ebuje na onatago. Why are you people after Okwuluora because of if Okwuluora kwuru n'ọnụ? Okwuluora need ego no. You people should keep your money. If you want to do something with your money, go and use it and fight insecurity in your place. Thanks to Nonsonkwa. Ahezo evil. Nonsonkwa apụtago kwuo nke weziokwu kwuo n'onwe an axis na that ụmụaka batara ma be ha no yiri ahụ very bad na ada agaghị aga. Why can't you go and drive na that same exact road Nonsonkwa kwuru jee drive on na that road gosi anyị video ọ na-agha aghụghọ ekwuo na insecurity dị n'ihi ala na aha gị ihi ala aga ije n'ihi ala taa nje see foto gosi ndị mmadụ onwe onye amahụ na ihi ala nọ in danger and some other part. Onwe onye amahụ saịdị niilu na ndị otu onwe onye amahụ na saịdị a jọrọ njọ ghọrịba na onwe ụnụ aghụghọ niile awụ onwe ụnụ ka ụnụ na-aghọrị. Okwuluora ama n'ọkwa tie mkpu he has done what he is supposed to do. Ụnụ chọzikwa shesi ya na-ewezikwa anụ crowd. Okwuluora nwanna m na-akpuo itinye n'ọkpọsa aka. You have raised alarm whatever they do with that thing ikwuru a na-eje traditional marriage. Mmadụ one ka na-eje traditional marriage n'ọrụ zone. Mmadụ one ka na-eje wedding or any burial n'ọrụ zone. Unless not designated area which you must ask question. Anything mmadụ siri wụside ọrụ you must ask question. Mmanụ maka ebe ị na-eje mmanụ location and access ebe ihe ejije mmanụ na ụzọ gara aga unu na-ekpuchi ifu na-emebe unu na-ekpuchie ọkacha nọ ndị nọ South Africa. Nwaanyị na ndị ụmụaka home base erezi the same concern. Nwaanyị o ji wee wuru ndị nọ in diaspora. Nwaanyị o ji wee ndị nọ South Africa raise the concern. Nwaanyị na ndị nọ home base raise the concern. Onye nwe Igbo I challenge you to go to Be Chinechere ha Okwuluora jere eziri ego. Go there, make video from that spot. I challenge you. Si ndị ụmụaka nọ South Africa na mụ wezugosiri ngụwa wohi nwe Imo. Don't go to afia ụmụaka. Go to Be Chinechere ha. If you go there, switch on your live video. Mee live video ebe a ka ndị mmadụ fife na-eme. Interview people there. Jụọ ha maka ọnkụlụ Chinechere ahụ ekwuru bata. Jụọ ha maka Chinechere ndị ụmụaka nọ South Africa wepụta ego buru Chinechere kpọjee kidney center enwere ndị nwere ụdị ego anụ ụmụaka. Okwuluora wee si all the way from Enugu State wee bịa Imo State bịa raise Chinechere ego. Sometimes na aha ada na-eche echiche too okwu ọnụ were ekwu ekwu ife ụnụ pụtara na Facebook nwoke ụnụ regret the image of ụmụaka na Facebook why there is something happening on the ground. Okwuluora nwanne m you have done your own part as a patriotic Southeast man. As a patriotic onye Igbo chọrọ ọganihu ndị Igbo not minding n'ọwụ Enugu Anambra ka ọwụ Imo State. Na kpụziere onwe you have done your own. Leave the rest for God. You did not ask anybody to refund you the money ana jiri. Ha na-agwa je weta POS. Ha na-agwa je weta ghara ịmazi ọjọbọ eji POS nya POS a eji were ego n'ọma ha amaghịzi n'ifenu a na-asị je print ya statement as police team ka ha wụ as ndị police team mmadụ kpọrọ ụnụ afọ ebe ojelu gwa ụnụ family ojelu. Locating that family, is it difficult to locate that family? Ijebe na ụmụaka taa nje gbagharịba n'afịa ụmụaka. Since ụnụ challenge Okwuluora gwa ya jee weta ana m challenge onye nwe Imo si jee Be Chinechere ha ahụ Okwuluora jere eziri ego iru ebe a tinye live broadcast baa live kwuo bụ onye ọ na nọ there. Yes, confirm mee interview mee manụ na uncle ya ọbata na mmadụ condition Chinechere ụnọkata na na-eme ka o wee anyway people should continue harboring evil. Yeah, they chase in the crowd. Only be interested in a polish image of ụmụaka out there so that people see kahato. Ndị mmadụ na-ezu ifu na-emebe ha ezo. O nwere ndị ihe ala ya gba area of ihe ara ya gaga. Even ụfọdụ ndị ọrụ ya nọ na Facebook na-eti
even ụfọdụ ndị ụmụaka nọ na comment section ka m na-eme broadcast na-agba m maka ife na-emegasị be ha ụnụ nwado interested. Agwara m ụnụ na ndị na-emebisi be anyị wụ ụmụnne anyị ndị n'obodo oyibo ọkwụ na confirm bụkwana ndị ụmụaka home base na they did not say anything, mana ndị nọ South Africa ada anata ụlọ nwa ha ndị chọrọ iribrate the image of ụmụaka online and not offline. Ịghọtago? Mere unu na-eje jisi na ike. O bravo Okwuora nwanne m, wọchasịa aka iji wee nwude nwa ọkụkọ ya wee wọchasịa aka wụpụrụ ha mmiri ha na entrance be ha. Ọgwara onwe ife bujere ebe ahụ zijewekwa nwanne m na kpụrụ onwe itigo ọkpọsa aka. Chineke ekele ka ị baa n'ime ọnụ agụ wee pụta achụcha ntọ na were nji ụbọchị ọzọ nya were onye ọzọ ma nya awụ na mụ na onye awụ narị onye ọwụna. Ịghọtago? Mana ọ na-adụ mmanụ kata ife mee ka ndị mmadụ wee were emere ife. Daalụnụ, share this video and make unu sure na ndị dị necessary na ndị dị concern through this video. God